Gị na di gị ebiela ọtụtụ afọ, ịmụghị nwa ọ ị mechara mụọ nwa. Achọrọ m ka ịghọta that na ịmụghị nwa agaghị echenjinụ from ihe ịwụ, ọ gaghị agbanwenụ from ụdịka mmadụ ịwụ. And gị bịa wụ ụdị mmadụ ahụ ịwụ, gị na-eji ya one way or the other. Na obi kporo na umeji fere n'azụ. Gị gbaa apịazie ṅụ gị ibere, gị were bugere na ọ because ịmụghị nwa. Hello. Enwere ọnọdụ emotional blackmail na-agaghị save ṅụ n'ime ya. Ọ bụrụ na ịmụghị nwa ọ na ịmụrụ nwa, ihe a niile dịrị Chineke. Ọ na enwere ọnọdụ merenụ gị filie na ị ga-eme ihe ị chọrọ ime. Ọwụ agwa ọjọọ ka ị chọrọ ịkpaso mmadụ, ịkpaso onye gị na ya bi, ị chọrọ ịkpaso di gị, ọ ịchọrọ ịkpaso nwunye gị. Gị filie na ime mee ya nga ọ dara ụda, kpụrụte mmadụ ibe gị n'ọkpụkpọ. Gị narazi onye ahụ akwa bewezie, nke na ọ ga-awụ na ele anya akpa aka n'ọnụ gị sọ because na ịmụghị nwa, ọ because na ịmụta nwa nwoke, ọ because na ịmụghị nwa, ọ because ka abụọ gị chọrọ play victim. Hello. Enwere ọnọdụ ị ga-anọ n'ime ya. Emotional blackmail agaghị save. N'ihi na o kwere nghọta na ụfọdụ ụmụ nwaanyị nọ n'ọnọdụ ya, ihe ha ụdịdị ha utechi ha chiri ka ehi, kekwa ya wụrụ ndị nwere obi ọjọọ, ndị na-enweghị obi mgbaghara, ndị one way or the other ha na-atakakarịrị. Mana ha tazie mmadụ nga ọ fụrụ onye ahụ ụfụ, tazie onye ha na ya bi, kekwa ya wụrụ di nga ọ fụrụ onye ahụ ụfụ, ha ebugharịa tebụl play wezie victim, ikpe aka n'ọnụ, ha nara akwa bewe na ọ because amụ nwa, ọ because this, ọ because that. Bido chetewe ebe eshiri na ebe agadebere, chetewere onye ha na ya bi, ije ya na ya abụọ, na ihe niile wụrụcha because amụghị nwa. Hello. Nwezi onye wee mepeela anya gị ji aka ṅụtụji ute ṅụtụji ute nke ị ga-eshi ebe ahụ, isi ụta ahụ edoro. Ihe a na-ekwu ekwu ya wụ ihe i mere. Agaghị ahapụga ihe i mere kwuwe ọnọdụ ị nọ n'ime ya. Ihe i mere dị iche n'ọnọdụ chinụ denwere ṅụ. Ihe i mere dị iche, ihe iji aka ṅụ, mmeso imesọrọ mmadụ, okwu ikwusọrọ mmadụ, ọ dị iche n'ọnọdụ some things. Ọsọ ụfọdụ ọnọdụ wụ natural ọnọdụ, ikekwe ya wụrụ ọnọdụ itiri onwe gị n'ime, ọnọdụ Chineke sị gị nọgodo for now na ọ ga-adịgide, n'oge ṅụrụ na ya ga-echeta gị. Ịnọ n'ime ọnọdụ ahụ, ị ka na-eme service gị. Ihe iji imetere cannot be just, agaghị eji out of pity because of ọnọdụ ahụ ị nọ n'ime ya awipe ya ewe, ọ agaghị eleri anya, agaghị ekwu maka ya. Gị na-enwezi onwe gị na mere gị ebere, metewere gị ebere, kpachapụ anya gị. A na-akpọ ya emotional blackmail. Ọwụ onye ọbụla ka ọ na-atọ, ọwụghị onye ọbụla ka ọ na-eyi ibewe akwa. Ị ga-ebegabegabege, ị ga na akọt dị na-ebe akwa, ibekwa elu be ala lọọ ka a na-ekwu okwu ya. Ihe i mere ka ị ga-ebi iji ya, ọwụghị banye ọnọdụ ị nọ n'ime ya. Ụmụnne m, agaghị m ekwucha hapụ ịgwa ọnụ ihe kpatara m ji na-ekwu. The next video na-aga ịpụta ebe a ga-akọwa video n'ugbo m na-eme ngala ọfụma. Ihe ụwa wụ nṅomi. Be very very careful. Be very very careful. Ihe ọbụla ị na-eme, especially na-emeso mmadụ ibe m, be very very careful. Ụgwọ ọlụ onye ọbụla nọ na-eche. Onwe onye chọrọ ịma ihe gabiga, onye chọrọ ịma ihe. In fact, ọ ụgwọ ọlụ ga-ewepụta nga from ihe ị na-agabiga mgbe ụfọdụ. Ụgwọ ọlụ dị n'aka ịkwụ onye ọbụla dịka ọlụ aka ya sitere, dịka okwu ọnụ ikwuru mmadụ ibe m, dịka ihe gịrị mmeso imesọrọ mmadụ ibe m, dịka gwanụ si dịrị mmadụ ibe m. Ụgwọ ọlụ onye ọbụla dị n'aka. Ọ nga ọha nọ m n'ọnụ for now. Udo dịrị. Watch out the next video.